Imo nwanne m, Imo nwanne m, Imo nwanne m, onye ọ ga-adịrị mma. Imo nwanne m, onye ọ ga-adịrị mma. Imo nwanne m, Imo nwanne m. Onye na-elo m ilo, ọnwụ ya. Onye na-elo m ilo, ibido ya. Onye na-elo m ilo, ọ gaghị ahụ ihe ọma. Onye na-elo m ilo, ọ gaghị aga eluigwe. Onye na-elo m ilo. Ntị nwatakịrị kpọrọ m na ya deme m n'ụlọ nga. No mmiri, no water, nothing, nothing. Every day they go hide me inside. Papa, don't come outside o. Kidnap, kidnap you. Okay. Papa, stay indoor. Kidnap took you. Wetin dey took me for? Ha na-etook m na m wụ governor of Imo State? Ha na-etook m na m wụ presidential commodity? Ha na-etook m na m wụ onye na-ahịa, na m wụ onye odogwu bita? N'ihe eji etook m for ma ọ na-ekechie m n'ụlọ, onye bịara ka o zuo ike, at least kpọwapụrụ m map anya, go outside, go look for side C. Hey! Ayé mi, tèmi bá mi. So ihe ha ka ogbe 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 okuko mba abụọ si gbọtọrọ nga nwatakịrị gị gbachie n'ime cupboard pụọ. Okay. Okuko mba ọ ga-awụ m ji ene at least tawada fruit, asị fruit mejie ihe ihe ndị ọncha vitamin C. Child. Where I go suppose dey here dey chop am, dey take am, dey gather moral, they go come take am lock am inside cupboard. Jesus is Lord. Jésù. Child. Ọ wụ mmiri alọ m ka ejiri saa ya ka ọ mmiri gịnị? Continue. Hey! Oh, mpa! Onye si Daniel, sorry o, sorry o. I this is playing. Onye si gị taa cucumber? Eh? A na-ekwe na-ata ya! Fúnkẹ́. Hey! Hey! Mpa, nye m cucumber m. A na-ekwu ọ na-ata ọ tara isi ya. Oh, ma mpe tara isi nke ya, isi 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 cucumber ka. A na-ekwe n'isi! Hey! Nye m cucumber. Hey! Ooh! Mpa, ana m like ihe a o. Ana m like ihe a. Ndofe ihe, ihe ọ na-enwe ebe ọ nọ, hapụ ya ebe ahụ. Leave it where you saw it, please. Hey! Give me my cucumber. Eh? Ọ na-ekwu ọ tabeghị isi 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 ebe ebe ihe niile na-eme. Mpa mkpụmkpụ fọrọ, ana m like where go. Eh? Ana m like where go. Nye m cucumber. Nye m cucumber na-ata ya. Child. Mmanya ihe na-ata ihe a. Ihe a ịma ihe awụ. Okay. Nye m mpa ya cucumber. Mpa ya cucumber. M na ga-achịpụ igwe ahụ. Achịkwa m ịma ahụ. Mkwa ihe a ihe awụ. Otu esi ahụrụ cucumber nkịtị ọkụ. Cucumber na Ojukwu jide ndụ. Ihe nwoke ekere gị. Ihe a cucumber. Na this thing na your God. How you dey fight for am like say I don chop your omeji? Atabiri m ihe jide ndụ. Ele ka m jide cucumber ote. Oh, mpa ịma na isi ahụ. Isi ahụ ihe niile, isi ahụ sha. A na-ekwu ka na-ata. Mpa. Isi ya head of state ka ọ wụ. Wetin be the head? Isi ya, isi ya, isi ya. Hey! Ịma na isi a dị mkpa. Ịma na isi cucumber na dị mkpa. Child. Eh. Chere, no, no vex. Ihe a na otu a. Nye m, ị maghị ihe ahụ. Ihe ọbụla hụrụ n'ụlọ m, emetụkwala ya aka. Hapụrụ m ihe ahụ. Cucumber dị m mkpa karịa ihe ọbụla. Cucumber dị m ezigbote mkpa. These two cucumbers are way more important than anything in this room. Do you understand? Hey. O mebichara m isi cucumber. O mebichara isi. Nchọzi ịhazi ihe abụọ a, ọ gaghị ekwe nhazi. Ọ na-agbazi rịkọrịkọ. Continue. Were taa tachaa ya, taa ya ka o ju gị. Emebiela m isi cucumber. Hai, nwoke ekwuola. Ihe niile hụrụ gị taa, ọ tishi ba bedroom. Hụ ncha tightening soap m na-eji ata itinye gị were ya saa ahụ. Okay. Sachara m ncha. Echi m nne m ego na m gotere ya. One day ị ga-atata ọrịa. Child. Ị ga-atata ofu ihe n'ụlọ a. Tash cucumber were ewere cucumber tawa. Mgbe ahụ, ee, mgbe ana m awụ ọnụ gị ahụ. Dị very very careful. Dị extremely careful. Ọ ihe ọkụ niile hụrụ n'ụlọ nwaanyị gị were. Dere dị were ncha m tee. Dee ya, ịma na organic. Ama m ama ụbọchị bidoro chawa ọcha. Ama m o. Gbuo m n'ụlọ a, alakwala village, nọ ebe a. Alakwala, nọ soro m nọ ebe a. Ị bịara m holiday. Holiday. Wetin happen now here now? Okay. Chekwa, did I understand something? Did she talk say isi cucumber o ebe ndụ dị? Cucumber nkịtị. Cucumber nwanne m, iwuzi wọ Jehova Jireh. Ele mgbe i jiri wuru ala ekwe mbuli wuruzie the omnipotent, omnipresent and omni omni omniscience cucumber? Oh, mumu Why no for too album wey much. be say they sing that song clearly, say ihe anya na-ahụ na-eduhie ụwa, ụwa amaghị na Chukwu nke igwe ọ bụ ebe ndụ dị. Jésù! A sị oriri na ọṅụṅụ nke ụwa ọ bụghị ebe ndụ dị o. Cucumber na mma nke ụwa ọ bụghị ebe ndụ dị o. Ndụ dị n'aka Chukwu. Ihe anya na-ahụzi na cucumber, This is plain. ụwa amaghị na n'isi cucumber bụzi ebe ndụ n'ọwụ. Jesus Ebe! is Lord! O e nwa vegetable anyị na-eji ezuru ike nga ụmụ nwaanyị emela alị agba ya na mkpọ were wee isi ya mere place of safety. Hey! Ya wuru road safety ha, ọ wụrụzie their enjoyment center. She what? May God deliver us. Cucumber a ga na-ata go. Okay. Whether they use and do anything o, all I know, anywhere where I see you, m shiene gị n'ime ide esi aghọ aghọ, m taa gị tarie ego onye ọbụla ọwụ ihe m luo ya ka mkpụrụ. Then you stupid girl, agakwala gị alụlụ di chihuogebe cucumber. The whole of this room, cucumber ebe ọbụla m gara. No wonder come dey say, which day my daughter become fruit agent? Ama m sị na iwu vegetarian, iwu onye mkpụrụ osisi, ọwụ ihe ị na-eji arụ ọrụ. Okay. Kamgbe m gbara bịa here, I never hear you answer call, say, "Hello baby," ma ọ otu ụmụ nwaanyị ibe gị na-eme. Child. Ọ cucumber ihe ị na-eji ezu ike. If you enter inside bathroom, you go see cucumber line nwa jee ya o eme arapụọ ya emere egbu ewuru ihe rapụọ ihe cupboard arapụọ na kitchen arapụọ na asị cucumber ke the way wey they dey take wrap cucumber, keep am like say na pikin dey wrap. Funke! Amamsi cucumber na ọwụ isi ya ọwụ ebe cucumber niile, every cucumber wey I see for this house, isi ya agwụla. This na the head be where your life dey. Forget it, your life you go lose am this period. Nonsense girl. Okay. Ah, ah. Nwa mkpụrụ osisi Chineke kere for our own upkeep, una come turn am ọ bụrụzie for una own down keep. Jésù! Keep unu ahụ ga-agba ụka this period. Kama nke gị, nwa m nwaanyị, down keep ga-agbala ụka because every cucumber in this house, ọtịta ọtịta. Jesus is Ọtịta Lord! karịa cucumber ya gwụ ụmụ osisi ma rod niile nọ n'ụlọ na ama ma ngaji ofego. I go break them finish because gị too cucumber, ị ga-ahụ ọ gị were mma ma ọ bụ ngaji ofe. Photo. Iwo. No be juju be that. Mbụ ndị mbụ were ihe owuwe She what? ewe eweju sekpa ahụ bụ oyi gere fufuru onye ihe ọ bụ ihe ha nga abụọ si bara n'ime onye ọwọ from the person wey this too big pole ọkụ electric wire gị magburu ya fọga ngị ya ị na-eji asụ onwe gị ka nkwụ gbakwa ụka. Stupid imbecile. Imo.